ụzọ ma ọzọ na-atụ inu na-asị na gịnị mere ndị be anyị si na ihe mere n'imi na ome miri ememi mgbe ụzọ ma ọzọ ekene m ọnụ biko ị na-anya na-ekere ihe na-akụ ebe a 9:30 9:30 ọ dịgo ka ọ ga-adị biko ọnwa ụzọ ihe tada iji agwa mmadụ okwu na ndụ a ekerechi otu onye dị mmadụ amụrụ mmadụ okpuo esi ma ọ gbajie aka ma ọ bụ ya ọnọdụ mmadụ si fuo onwe ihe si na chi nke izi bụ ihe dakọtara dagide mmadụ ihe mmadụ akwado ihe mmadụ eche ihe mmadụ ama mmenwuru onwe ya nke ịtọ na ihe mmadụ na-agabiga dịka efu onye na-achọ nwa ịkọba ya ọnụ anwakwana ya anwa ma ọ bụ kedu afa nwanne ya nwoke nkubi posturu nwe ụfọdụ na-asị efa ka nwa dị amaghị na atọrọ m gị bụ onye na-ebi ụdị ndụ a fiesa n'anya ka mgbapịa ọsọ n'ihe njibịa ebe ozu nwụrụ ka isi a sị na ozu daruo ana oche ọchị buru oche ojewa ọkụkọ ka ndị be anyị na-akpa ndị Imo ma ihe m na-ekwu anya mmiri eburukwa oche mee gịnị jewe ọkụkọ nwanne anyị nwaanyị dị ya nwaanyị ruo ebe a si ya ndo onye dị gbarụrụ unu na ozie na unu tiwe obi ya obi ebife a na-eru hospital nwoke sọsịa nwụọ anyị ejiri wee jesi ya ndo na were ụwa ka o si wee fụ maka a sị ekwuo na m ya na ebe ozu nwụrụ bụ ọchị buru oche jebe anya mmiri eburu oche mgbe a gbatataziri na ndị line bidozie kọwa otu onye dị ama nwee nnụnụ fefere na ama ka okpuru afịa kedu ihe bụ okwu a na-akọwa na nwanne anyị nwaanyị adị ebe ọgaranya di wee gori another shop na mkpọ ebe ọ na-azụ ahịa o were ntie mmadụ enwekwara na nebo ya anya na ya nọdebe nwaanyị ajadu ọ na-enyere nwaanyị aka o wee bụrụ ebe a dị egori shop na nwoke ọ rentịrị ebe a na onye na ya nọdebe na-enwe okwu ojecha wee na mmadụ ama nne ya o wee jecha wee na-akọ ya na line nebo ya nke a nwaanyị dị bụ ajadu nwaanyị wee sị ya jee mkpọ na onye kapịnta ka o ji aka ya kere ụlọ oke bụrụ mgbe ọbụla ọ na-achọ okwu ọsọ na ọchọ ọkụ ka anyị eji na ya eji kapịnta onye nke dị nwere asị ọ ka mma na unu ji kapịnta wee kapịnta wee bọọdụ wee dị maka eti ebe ahụ onye ọbụla mara nke bụ oke ọsịa onye ka ọ bụ itiri ọnụ n'okwu ekwube ndị ya bụghị okwu wee bụrụkwa anya ma nwaanyị ata kpuchie tụrụ ọ na-enyere ya aka dịka ndị mmadụ si emecha nke aga emechawo ndị ya na ya na-ekwu okwu na wasịa ya na ya na-anụ ya niile ọ na-agwa ndị mmadụ na ọ sị na ego adị eji na ọ na-aba isi ebere ego iwesịa ebere ego dị gị ji esi na mkpu na di gị nọ na-aba ọkwa nke iji enyere m aka ana m akọtọ gị maka gịnị mgbe ewe n'iwe jee kpọọ onye gwara gị otu a kpọọ m ka ekwuo ya face to face na asị na iru na iru na-ebi asịrị ya zụzụpie n'ihu na orurie na ọ ga-ayọgide ahịhịa n'obodo anwụọ ọ ga-ayọgide ahịhịa n'obodo anwụọ na ịfọ gị wee sị ya na ọka mma na ya na-aya ahịhịa na-azụ ụmụazụ otu anya si agbakwute gị dani ya na-ezu ohi ajadu na-erekwanụ kichin utensil ajadu jaa ya na ọgba efere gocha pụta ihe ọya na-ekwu na line bụ eji ego eji arata n'ike azụ nwa eji ego eji anata n'ikere azụ nwa ya wee na-asị ya agbazina m ihe ị na-agwa m ọ bụrụ maka na m na-abịa akọrọ gị mkpa ma ị na-enyere m aka kedu ihe ị na-agwa mgbe na-eji ego eji arata n'ike azụ nwa ọnọdụ ma eche na ọ na-atọ m ụtọ ọ si ya ejizi ya si ya biko ọ bụrụ na maka enyemaka m na-enye daalụ na nke ị nyere enye ka m nọdụrụ onwe m ọ nọ na line ọ na-atụfu okwu ihe ọ bụla ị na-eme na line ndị mmadụ na-afọ gị nwaanyị ajadu na-akpụ n'ọrụ onwe tụrụ ndị like ọ na-enyerekwa ya aka ma ọ bụzi ka ị ga-eji na-agwa nwatakịrị okwu ka ị gwọwapụ ya obi emesịa ekwugbo okwu na line ajadu kwekwasịa iruru m ndị ọzọ kwụrụkwa gị ya okwu nwaanyị ata na-akpụ emesịa ebe Ọgọst asị na ọ bịaghị ya nwaanyị ajadu wee jụọ nwa bịasịa ntị ga-abịara ya tọ jere Ọgọst meeting o wee sị ya na ntị ya nwere ego ji gaa kwa ojeji Ọgọst ọ bụrụ ndị a na-eme gị na mmadụ nwee okwu iru obe gị jiri mmadụ tụsaa ma ebe ụmụ gị nọ ma ebe ndị gị na-abịa ebere gị na-eme m ya gbakwa nkịtị emesịa onwe ihe a na-ekwu na line onye anọrọ ya bata obido tofebere ya okwu ndị ji ego eji anata nwoke azụ nwa ya sị ya na okwu ị na-ekwu adịgo gị too much ya wee jee itie nwaanyị
mụrụ anya n'aka wee sị kpọọ nwa be gị na ihe ọ na-agwa m na ndị line jụọ onwe ihe m na-agwa ya ọ na-enyeburu m aka izizi mechazi oduo na nsị kama ka m bụrụ ahịhịa ka nyọwa kama na ya dana m na-ezu oyi nwaanyị ahụ mụziri anya n'aka wee kpọọ the woman ozugbo anyị si na shop nwaanyị ọ mụrụ anya n'aka na-akpata ọsịa ijego kpọọ amị gị ka ijego kpọọ polisi gị gịnị ka ọ mụọ ya agwa gị ịfụrụ ka ọ dị afụfụ ga-egbu gị na eke isi ọpịa ọrọma ngo ya tagide ahụ ta n'anya ike ị ga-anọ n'afụfụ nwụ n'ihi aka dị gị garịgide as driver wee nwụọ n'elu nwaanyị ai ndị line wee sị ya madam nke ka isi ekwu dị okwu a ọ sị ya wee gbapụta kpọpụ ya n'ime anya wee sị ya na mmụọ na mmadụ na-aga n'ime anya na ọ bụrụ na ihe ị na-ekwu bụ eziokwu nọ n'elu nwaanyị ka dị nnọọ wee nwụ ya dịrị mana ọ bụrụ na asị ị ga-adị ka m ka iji ya yakwala ego adata n'ike wee zụ anyị mma ọ sị ya Holy Ghost fire Holy Ghost fire Holy Ghost fire onye afụfụ bịara afụfụ gbuo ya ụmụnne m ekwuzi ekwu aka akọkọ ebe a ka a na-akpọ kọl ọ bụrụ ịdabiri ọ naanị ya dị ka a nọ na-akọ ya bụ akụkọ na ntị ọkụkọ ara na-apụ afụ bụ nkịta mmanya na-egbu ọ na-ewe m anya na ọtụtụ ugboro ọtụtụ ndị mmadụ na-ekwu okwu na-akụ okwu ka ha ga-ekwu nri onwe na ele ha anya na onye di ya nwa bụ ihe o metere ka di ya ji mụ asị ọkpọ na enweghị ndị bụ ndị aja aja duo enwere ụmụ nwaanyị ajọ ndụ ha gburu di ya mana ana m achọ ịgwa gị onye ọbụla ji ọfọ onye ọbụla ji ọfọ sọsọ ọfọ ma onye ji ọtụtụ n'ime ụmụ nwaanyị ajadu abụ ndị akwado ha akwado ụfọdụ bụ ndị echeghị eche na ndụ a na ha ga-akwụ ajadu na ogbo ama na anwụ mana ọtụtụ n'ime anyị anaghị akwado nwa akwado achọrọ m ịgwa gị na ajadu bụ ọnọdụ ndị abụ ndị ọnọdụ ike otu onye ọnọdụ enweghị onye gịnị ha na-akọ onye ejebeghị nkwachi na anụ ụzọ ozi ya antị m ị ga-aghọta ihe ajadu bụ tụle baa n'ime ya bụrụ ya enwe ihe m dere n'ime izu gara aga asị m ọkamma na di mmadụ mere gịnị nụrụ nwaanyị na-abụ ọkamma na mgbe ajadu mbịa nene ndị na-ekwu na ọkamma na di ha nụrụ nwaanyị na-abụ ndị bugoro ajadu maka na ndị agabigago maka asị na experience is the best teacher maka na ha afụgo ihe n'ụwa fụwa anya gbaa aka rie ọjị gbara aka gbaa abụ bụ ịkpa o ihe onye ihe iriri ka ị ga-akọ ka ọ dị ntị ndị di ha na-anwụbeghị akpa na-ede na ọkamma na di ha nwere ka ha nwee bụ gịnị enukpudo ha nwaanyị na onweghị onye m na-atọ ụtọ maka na ha agabeghị ọnọdụ a ọtụtụ n'ime ndị mmadụ na-afọta nwaanyị ajadu dịka onye di ya nwere na onwe nọghere ime ihe antị ma achọrọ m ịgwa gị na ọkụ mmụọ dị n'uwe ya dị ọnọdụ okpolo nwere onye gịnị ya na-akpa ọnọdụ sọsọ gị nọrọ nwere onye ị na-akọsara ọnọdụ ndị abụ ndị a na-aga gị n'ọnụ onye ka na-aga gị n'ala ọnọdụ onweghị onye ị ga-eje kọwara ka ọnọdụ gị naanị gị nwa bụ onye na-eri n'ude mara ka ọnọdụ a jọrọ njọ ọnọdụ ụchọ achọrọ m ịgwa gị na onye ọbụla di ya nwụrụ anwụ nọ na ndụ a mara amara na ndị mmụọ agbagoghị ụchụ mmụọ apụtara na ego abụzi mmadụ n'ụwa ụchụ mmụọ apụtara na ego aga n'iru n'ụwa ọnọdụ ọnwụ dị ka mma egburu n'ọba aka eme nchefu 25 Disemba ọtụtụ ndị widow bụ ndị mee gịnị nọ na bee akwa ma fichaa anya kedu ihe ha ji bee akwa pụta na ha egbughị ọkụkọ bịa akọta ha eriju afọ ọtụtụ n'ime ụmụ nwaanyị ajadu bụ ndị kemgbe di ha ji enwe ha anarubu ụlọ krismas ji ebe di ha bụrụ oche rahụara maka ene ha anya ma ọ bụ nke a ma ọ bụ nke ọzọ ya chọrọ m ịgwa gị ụfọdụ ihe ị ga-afọ dị ka nwaanyị ajadu ọ na-abụ mgbe ụfọdụ enwe nwaanyị di ya nwụrụ ọ bụrụ na krismas ruo ndị nwunye di ya mgbe a ka ha ga-echeta ka ha ga-eme lọvụ n'ihu nwaanyị ajadu ha mgbe a ka ha ga-echeta na di ha na-ebi n'ude lọvụ n'ibebi ya na-ada egbe ụmụ nwaanyị amaghị ihe ọ dị na nwoke dị na nwaanyị ọtụtụ ụmụ nwoke bụkwa ndị na-asawa ọnụ gwa ajadu okwu otu o tụrụ kwa ya maka na onweghị ihe ị ga-agba ị ga-asị ị na-atụ ego ejekwa ajadu na-eme ebe di ya nwaanyị a ji ogwu na-ajide ọfọ a sị na ọ bụ ọfọ na ogwu ka ide ji awa onye ma eji m ọfọ n'anya ọfọ ma onye ji ịgwana ya nke izo si ga-agbazi na ịgba ya nke egbe gbakwazie ya nke ịtọ ka ịgwawa ya obi jezie ọnọdụ a kịta jee were uzu ọnwa na aka niile pandelaịn na akọ ya n'ala mbata na-efe n'isi kịta ka ọ ga-ama ka ọ dị ọkwa sị na ya bụ oke nwaanyị dịghị igbo ọgaranya ajadu ma dijitalụ ajadu ma analọgụ ajadu ha ncha na-eketa ehe naanị ihe dị iche onye dijitalụ onye dị edebere ihe akpa na ihe nwenwe bụ ị ga-afụ ihe ị ga-eji na-asọ ọbụ mkpa dịrị gị kwụọrọ ụmụazụ ụgwọ akwụkwọ ma ihe dị ụta mana ọgbọjukwu dọrọ ị ga-ama na nwoke anọ ọha n'akụkụ isi ga-achagha awụ ị ga-anọwo ndị ebe kwuhe
Yes. Kedu unu chebudo ajadu a na-ekwudo okwu ya dị iwe ekwu okwu kwuo ya ndị mmadụ na-ekwu na kwa agwa ya jee yọọ nwaanyị ahụ mgbe ọ sị gịnị na ihe enwe ike nganga. Nke ịtọ, ọnwa ma onye ukwu nke o ji ama onye ibe n'ọgbọsọ kọrọ gị aka isoro ya chebe. Ekwena ka ọnọdụ gị ma ọ bụ ngọzi Chineke nyere gị butere gị ihe ọjọọ. Ọ bụgodu na ị chọrọ ịgwa nwaanyị ajadu gịnị ya ka ọnụ dịka nwaanyị eji n'ọnọdụ ọmanye nwere onwe ya ka wee gwa ya okwu gbawa ya obi. Ọ dịkwa ọtụtụ ụmụ nwoke ndị na-eme ha na-emeso ụmụ nwaanyị ajada na-emeso ajada ajọ obi n'ụdị ọ na-anwụ echi ya nwụọta. Achọrọ m ịgwa gị na ihe mekwara nwaanyị a nwekwaziri ike imere. Enweghị nnụnụ fefere na na-ama aka okpuru afọ ya. Mara ka isi ekwu okwu gị bụ nwoke gị bụ nwaanyị. Mara ka isi emeso ajadu omume. Ọ bụrụ na onwe ihe na-esere gị na ajadu ị na-eche anya fụ na ajadu ahụ na ọnya nwa na-achọ gị. Enweghị onye ga-abịa kpe nara ajadu. Ihe ga-akaba mmebi chọba ụmụnne dị echisara. Chọọ ụmụnne echisara karịa out ya ọbụla ị chọrọ ime. Ọ bụrụ nke ị na-eme mmadụ ibe gị ka ị gwawa ya okwu gwawapụ ya mkpụrụ obi. Ọzọ ekwuru m na ihe mere n'imi na omemiri emebe antị ọ bụghị niile ka ejeje atụ n'imi. Makwa ihe bụ ọnwụ a na-agwọ ọnwụ agwọ. Ime ịbụ na mmadụ na-edinakọ n'otu bed n'otu akwa. Anọkọta ewere akwa fịkọọ mmadụ. Anọkọta eburu akwa donye mmadụ na buut ịma na-ebi ibu na anọkọta apịachie buut. Mmadụ emegharị ha eburu jee mọchụarị. Anọkọta ebunata egwu enyi na ya wakam. Antị makwa na ọ na-eje n'obi. Ime ihe ote ekiri ajadu onye gbakwara onwe ezigbo ajadu. Ịmakwara enwe ụmụ nwaanyị na-abụ di ha nwụọ oge ete eki ha mee n'ihe ezi si na shọpụ a wee pụta. Ọtụmadị ndị agha na di ha biri dịka enyi ndị agha akwụgba na-ezi na di. Yes. Maka ibido gbawa na-ezi ishi about that love. Enwe ụmụ nwaanyị ya ote ekiri for many years. Di ya nwụcha ahụ ichi ya ta n'uju ha wee bido wee bawa relationship nke akpọ mmekọrịta mmadụ na ibe ha. Nwekwa ndị ajadu ahụ eme enyi. Achọrọ m ịgwa gị ka uche gị dị ya mara ka isi agwa mmadụ ibe gị okwu na ndụ a. Ife onye na-achọ nwa esi anọ ya kpata na ọmụbeghị nwa. Antị afụgo m ofu nwa ka ụmụ iri. Gị nwa nwa ife onye mụrụ ụmụ nwoke 5 ha ncha hụchara ya. Ma onye mụrụ otu nwoke nwa ya bụrụ ofu nwa ka ụmụ iri. Onye ọbụla kpachapụrụ onwe ya anya na ndụ a. Kwanyere onwe gị ugwu mara ka isi ekwu okwu. Ife ikwu okwu taa okwu ya jotu ire ajụ wee kwuo okwu. Okwu a mma ekwu kedu ka oge esi mụta n'ikpeazụ mara na mmiri nwere ike ịmara ije ọkụ ma mmiri ahụ amara ije ọkụ. Mmiri ahụ amara okwu ọnụ. Mara ka isi agwa mmadụ okwu. Ime okwu nwere ike ịgwa mmadụ o chere gị echiche abalị. Chemi echiche ime baa akwa abalị sụọrọ gị ude. Maka na ọ bụ mmasị ya na di ya ga-anwụ. Aka ya abịa dị n'ọnwụ di ya ọ njọ nke ya ka. Mana ọnọdụ adakwutere ọnọdụ mmanye nwụrụ onwe ya aka. Kịta dịghị nke ga-anwụgo n'ọtọgbọrụgo na pụtakwazie ka isoro ha tụbụ ikpuru igirigi. Ị ga-agba na krota ọ ga-enwa. Ị ga-agba na main road ọ ga-enwa. Ọ jet ka ị ga-efenye ọ ga-enwa. Kịta ịkwacha dịpụta isorokwa ha pụta n'ụzọ tụbụ gịnị ikpuru igirigi. Ụmụ nwoke gasa chuzuo nke ọ bụla ị chọrọ. Ọ bụ na okorobịa otu a dị gị ji ego na ị chọrọ ndị ga-asa gị isi gị ọfụma ije ebe ahụ were ya. Gị na ha pịakwa agba ọkwa gị obichi ka emegoro trial lọk fụka ụwa dị. Ịma na ụjọ ndụ ka anụ. Agwa gị ma unu na-eme omume na-eme omume na unu ga-eme nwunye. Ajaduba ajọ ọnọdụ. O ya kpatara ndị gboo ji eme ọ bụrụ na nwaanyị di nwaanyị nwụọ achọ onye ga-ekuchi ya ka o nwee ike nye sense of. Ekute site ahụ fọrọ asị back to sender nwaanyị echedi ọ na-eme nke nwa. Why are you pretending ma echi ọ dara gị echi chọgba ya gịnị ya ga-eme thunder fire devil. Facebook, I'm sorry for making use of this word. Come on, no, go si di m n'obi. Nkere ihe ị ga-ekwu. Ị na-eme gịnị? Iji asị nwaanyị na otu aka di esi nwụọ n'elu nwaanyị. Ọ dagoro gị n'ọkpa. N'ikpeazụ, ndị be anyị si na enwere nnụnụ fefere na ama aka okpuru afịa. Anọ m n'ime ahịa eso ma ha azụ ya ka anọ m na line kpọ. Eso m n'ahịa mkpọ na-azụ ya. Mana ihe ndị na-anọ na line kịta bịara na akọ. Si kịta nọ o testi gị ka ọfụ ka ọ dị. Ya jezie ka ọma ka ọ dị ọ na-atụ otu onye n'elu onye nwaanyị akọ ha nwa di ha nwere ha ya akọ gbomuru nze m ọzọ daalụ.